Hello and welcome back again to my channel. Learn Igbo language with Adigbo. Learn Igbo language with Adigbo. How are you? Kedu ka ị mere? How are you? Kedu ka ị mere? I hope you're fine. Eji m n'aka na ị dị mma. Hope you're fine. Eji m n'aka na ị dị mma. Igbo language simplified. I love you and I love Igbo language. Let's learn Igbo language together. If today is your first time of seeing this video, please consider that red button, subscribe, like and comment, share with your family and friends. Let's learn Igbo language. Let's preserve our culture. Igbo language is sweet. Today, I'm going to continue from where we stopped in our previous video, learning numbers. Learning numbers in Igbo language. How to communicate in Igbo language. Numbers, ọnụ ọgụgụ. Numbers, ọnụ ọgụgụ. Hope you understand it. A brief recap on what we did in our last video to be sure you're following and we are learning in this Igbo language together. In our last video, I did number 1 to number 10. Number 1 to number 10, that is otu wee ruo n'iri. Otu wee ruo n'iri. Eji m n'aka na ịmụtara ya. I hope you learned it, but let's recap again to be sure you're following me. 1, otu. 1, otu. 2, abụọ. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 6, isii. 7, asaa. 8, asatọ. 9, itoolu. 10, iri. Ọ bụrụ na ịfụbeghị that video, if you have not seen that video, please go back and learn so that you can follow me fully to learn 11 to 20. 11 to 20 is today's topic. Let's learn Igbo language together. Igbo language simplified with Adigbo. 11. Iri na otu. I told you 10 bụ iri. 10 iri. Then 11 iri na otu. Iri na otu. 10 iri. 11 iri na otu. Iri na otu. Ọkwa ịghọta ya? Hope you understand. 11 iri na otu. 11 iri na otu. 12 iri na abụọ. Iri na abụọ. Iri na abụọ. Na is like and. Na is and. It joins the 10 and 2. That is iri na abụọ. 12. Iri na abụọ. Iri na abụọ. When you continue following me, I will tell you how to join words in Igbo language. We are coming to that. But just know that na is and. That is and na. And na. So 12. Iri na abụọ. Iri na abụọ. Then 13. Iri na atọ. Iri na atọ. 13. Iri na atọ. Iri na atọ. Hope you understand. Please follow me gradually. You will learn. After this study in this video, you will go over it over and over again. You will understand it better.
In 24 hours, you get used to what I'm saying. Just go over the video over and over again. That is how to learn Igbo, how to make it simple. Learn Igbo language simply. That's Igbo language simplified. That is my aim in this video. You will learn it fast. Just go over the video again after this first one. Then you will keep following. You will understand it better. Hope you're getting me clear. Iri na atọ. Iri na atọ. 13. Iri na atọ. Iri na anọ. 14. Iri na anọ. 14. Iri na anọ. 14. Iri na anọ. 14. Remember I told you anọ is 4. Anọ 4. So iri na anọ 14. Iri na ise 15. Ise 5. Iri na ise 15. Iri na ise 15. Iri na ise 15. Iri na isii 16. Iri na isii 16. Iri na isii 16. Iri na asaa 17. I hope you're understanding me. Iri na asaa. Iri na asaa 17. Iri na asaa 17. 18. Iri na asatọ. Iri na asatọ. Iri na asatọ. 18. Iri na asatọ. 18. Iri na asatọ. Then 19. Iri na itoolu. Iri na itoolu. Iri na itoolu. Then 20 finally. Iri abụọ. Iri abụọ. 20. Iri abụọ. 20. Iri abụọ. Eji m n'aka na ị na-esonyere m. Jisie ike na ị ga-amụta ya. Igbo language simplified. That is our aim in this channel. Let me start all over again so that it will sink. 11. Iri na otu. 11. Iri na otu. 12. Iri na abụọ. 12. Iri na abụọ. 13. Iri na atọ. 13. Iri na atọ. 14. Iri na anọ. Iri na anọ. 14. Iri na anọ. 15. Iri na isii. Iri na isii. 16. Iri na isii. 17. Iri na asaa. 17. Iri na asaa. 18. Iri na asatọ. Iri na asatọ. Iri na asatọ. 19. Iri na itoolu. Iri na itoolu. Iri na itoolu. Eji m n'aka na ị na-esonyere m. Learn Igbo language with Adigbo. 20. Iri abụọ. 20. Iri abụọ. That is all for today's lesson in Igbo language numerals. I hope you understand me. Please, for clearer understanding, go through the video over and over again. In the next 24 hours, you will master these numbers. Learn Igbo with Adigbo. Igbo language simplified. I love you and I love Igbo language.
Bye. Ka emesịa. Ndewo. I love you and I love Igbo language. Bye.